anyị abịa ụgba kedu ihe bụ kwụgba ndị Igbo sịrị na onye atụrụ inu kọwara nwa na ego eji nne n'ala iyi. Kedu ndị ghọtara inu a? Kedu ndị ego eji nne unu n'ala iyi? Unu ekwekwana ka ọ n'ala iyi. Ke ka mmadụ si ga-atụchalụ gị inu bịa kọwaralụ gị ndị ghọtara ya aghọta gị esinsi unu afụgo ka Igbo ji wee dị mkpa. Ya bụ ịghọta gị ya ije jụọ onye nkụzi Igbo gị oyi ị ga-eme. Ya bụ kwụgba bụ nya ịchọ nje akwụkwọ na mba ofesi maọbụ ịchọrọ nje ọrụ na mba ofesi ị nwere akwụkwọ maka akwụkwọ a na-achịta na ya dịkwa too much and ego bifo ịchịkọcha akwụkwọ ahụ ọ ga-erukwe gị ebe ka m nwee nye nnọọ ọ ga-erukwa ebe 700 ma 800,000 naira. Ọ ga-elu ya ọ na-achụ 1 million ọsọ ego eji achịkọ akwụkwọ ahụ ọ na-elu ọfụma. Ọ bụrụ na ị bụ graduate ị ga-eweta result statement weta ka ihe ọzọ iweta transcript iwee menye narị conversion and ka ị na-eji iwetacha ihe niile a n'ụlọ akwụkwọ unu a na-anakwa gị ego gị na ya narị conversion a ọ bụ 250,000 naira. Iwee chịkọbịa police record amara m ego one ma tuberculosis iwee chọba reference ndị ga-enye gị reference. O nwere ike ọ bụrụ na ị nweburu ọrụ ịchọbakwa ụfọdụ isobute efe aka ọ bụ na ịbụrụ graduate iwe jenenebe IELTS a ijenenebe inwe ike nenenye nnene na abụ ma ịtọ nwee ndị na-enenekwu ofu nnene pasị anya so ụfọdụ ndị graduate ọ bụ na ụfọdụ na-arapụta ije bitu result faka maka na ịbịagodi ọrụ ị ga-alụ ihe onye abụrụ graduate na-alụ. Graduate ga-eme kedmini ma ọ bụrụ na iji health care assistant abịa ị na-achịkọsị na ịbụ graduate o mee kedmini ihe onye sekọndịrị lụ ka ị ga-alụ. Ndị health care assistant a na-akpọkwafa carer na-akpọfa support worker na-akpọfa caregiver afọ a na-akpọfa dị ọtụtụ support worker health care assistant caregiver carers nke so gị kpọọ onye fancha bụ ofu ihe. Ya bụ onye ka eji akpọbata ndị mmadụ kịta ya ka eji akpọbata ndị mmadụ a na-achọta ọrụ ya na webụsaịtị ndị na-emekwa ọgba ngwa na-emekwa na-akpọbatakwa mmadụ. So ọ bụ ya ka eji akpọbata mmadụ. Ịbụ nọọsụ ị ga-eje chọọ ọrụ na webụsaịtị na Best British UK webụsaịtị ije ebe ahụ chọọ ọrụ ije chọọ ọrụ ebe ahụ enweta ọrụ ịbụ dọkịta ịbụ ihe ọbụla. So ọ bụrụ na ị nwee ezigbote karịa ihe ị ga-eme bụ ihe ede CV na-abụ ide nke bụ karịa gị ahụ ị na-achụ ya na Best UK webụsaịtị ma ịmago ma World webụsaịtị ama dịka LinkedIn ma Stack Overflow ma Indeed. Ị na-achọ ọrụ na webụsaịtị ama ọ bụkwa ifu mmadụ ka ọ kọnkọl link shia ije mebe application mba o nwee webụsaịtị ndị ama nshiacha. So ya ka unu ga-eje na-achọ ọrụ ma ị nwee ezigbo karịa then ị nwekwa health care certificate a na-akwụkwali ya ụgwọ ịchọ ije n'Enugu ma na Lagos maọbụ na Abuja menye fisikal enye gị certificate ọ na-akọsụkwa ebe 250,000 naira. So onye ka ndị wee si na bifo ịchịkọcha akwụkwọ ọ ga na-achụ 1 million ọsọ akwụkwọ niile ị ga-achịkọ wee dị qualify onye ahụkwa almost nke eji abịa ọrụ ka eji abịa ngụ akwụkwọ. Ịghọtago almost nke eji abịa ọrụ ka eji abịa ngụ akwụkwọ. So ịchịkọta nke eji abịa ọrụ ọ dị enough nya obele ihe dị iche dịzi na nke eji abịa ọrụ na nke eji abịa ndị iche dị na fa erire nne ọ dị obele ndị iche dị na fa dị obele ihe. Ya bụ ịchịkọta ya ọ bụ akwụkwọ ka ịchọ mbịa ọ bụ ọrụ ka ịchọ mbịa. Ọsọkwa gị nụọ di na nwaanyị ị ka ga-eme nkwe kwụgba ahụ ịkwụgbagodi ọbụgodi na ịnụbugodi ma nwaanyị ịkwụgbachagodi ịbịa nka na-abụ unu butozie ijezie dute onye mụrụ gị nwa. Ọ bụ onye mụrụ gị nwa ka ị ga-akpọ ya onye mụrụ gị nwa
ịnụ buru ya mana ọ mụrụ gị nwa mana ịchọzi ịkpọrọ ụmụ gị kpọrọkwu ya and ịchọzi ịnụ ya. Onye bịa ọ na-agba wing ya, onye bịa ọ na-agba wing ya. Ọ bụ ya ka ndị nwere akịka uche ma ọtụtụ ndị ebe. So ịnwetacha enyi ije chọọ onye ga-emeli gị akwụkwọ gị na kwụgbakwụgba, jee na comment section chọba kwụgbakwụgba. Ịchọta kwụgbakwụgba ijezie chọta onye ịma mebugolo ọtụtụ mmadụ, meela ọtụtụ mmadụ ịfụnanya. Ndị ahụ nọkwa ebe ahụ gwa gị o meela anyị, ije o meeli gị. Ọ bụrụ na ị chọrọ ka o meeli gị, enwekwa m ike nyekwa gị onye ga-emeli gị. Enwere m ike nye gị onye ga-emeli gị, mana ije chọọ onye ga-emeli gị, onye ga-emezili unu nke unu ji ga-efe aka, nke unu ji ga-efe n'elu. Ije ma ịnwetacha akwụkwọ niile ịchọta kwụgbakwụgba ka unu wee nwee ike ka ọ dụrụ unu mfe. Ije chọọ onye ga-emezie ndị na-eme akwụkwọ, ndị na-enye ọrụ. Ụfọdụ nọ na be anyị, ụfọdụ nọ na UK, ụfọdụ nọ na Canada. Ije chọọfa, ijiri aka gị chọọfa. Ịchọta o nwere onye na-asị onye emere m ndị o meela efeche gị aka. Ije o meeli gị. Ọ bụ na ị chọrọ ka ịchọta n'aka gị, enwere m ike ịchọtara gị. At least ama m mmadụ ịnọ. Even o nwere onye si na ọ bụ sọ ndị so na IPOB ka ọ ga na-enye. Sọsịa so ndị so na ọ bụrụ na ịbụ onye Igbo isoro na ya na ọma nye gị. Ọkwa polisi nke ya ayọm ya n'elu ya ọnya na ana ọjụ osika ma onye ọzọ ka onye Igbo esiri gị aga na-eso n'ihe ibie na-eme. Mmadụ niile a na-anwụsịsị ihe isoro isi na isoro. So onye ọnya na-enu ya ọnya na ana ọjụkwa ominikweli ya. Ọ dịkwa egwu. Ọ sị mba ha mana ịgụfa na ya na dị too much. Ọ bụ ya ka mana inweta ya especially nke ọlụ inwetachago ihe niile, onwezi ihe ị na-achọ achọ. Mana ijili nke akwụkwọ bịa inwetago ihe at least 70% inwetago ihe. Mana nke ọlụ ijili bịa inwetago 100%. Mana ijili nke akwụkwọ bịa inwetago 70% passing. So ịbịazịa ọ nara afịa arụ imetopụkwa nke fọ ọnụ na ọ bụrụ na iji nke akwụkwọ wee bịa. Ọ nara afịa arụ imetopụkwa nke fọ ọnụ. Ya bụ ndị be anyị, onye mara asụ ya sụọ n'ala, onye amara asụ onye mara asụ ọ sụọ n'ikwe, onye amara asụ ọ sụọ n'ala. And ọ bụrụ m ga-achọrọ unu kwụgbakwụgba, ọ bụ unu ga-achọ ya na onwe unu abịa na sị m chọọrọ unu. Oke onye ọbụla si na ọ chọrọ ọrụ, ị ga-ebu ụzọ chịkọ akwụkwọ si na enweta gị. Ejiri aka nkịtị eji achọ ọrụ. Ọ bụrụ onye ga-enye gị ọrụ ga-enye gị requirement, ọ bụ gị nwa ga-eje chọta ya. So ndị ma requirement unu ga-ashị abịa ka ndị na-amara amalị ka fafia je chọọ. Ịchọtacha anya bụ nọmba 1 inweta gị ife ọzọ ego ga-ezuru, ọ na-ebu gị aka. Ije chọọ kwụgbakwụgba, ijiri aka gị chọọ ọnya. Ịchọtazi anya ịchọba onye ga-emeli unu nye kwụọ ọnya straight ọga. Ịchọta ya imebie. Ọ bụrụ na ịchọtara ya na ịchọ ka anyị chọọlụ gị, enwere m ike ịchọ mana mma like gị jee chọọ, mmanwa ga-like jee chọọ. So mbịakwa nsi unu edezinelu m ihe n'ime inbox ka m wee nwee ike nekote, kama ka ọ dị n'izuụka ọzọ unu nye m space. Ma ị sọskraịbụ nyenu m space ka m nwee ike nekote ndị deelu m ihe, maka ọ na-adị too much for me. Biko ayụyọ ka m na-ayọ unu biko ewe n'iwe. Ndị ayọcha m ya abịakwa ma ndị a sọskraịbụrụ a na-abịa, ọ dịrọ mma. Ndị be anyị anara aghọta ihe ọnya ka mmadụ ji bịa na-ajụ ma ọ mụ na-achọ di. Mmechielu mmadụ promoshọn ka ọ nụọ di ma ọ nụọ nwaanyị, mmadụ abịa na-ajụ ma ọ mụ na-achọ di. Ọ dị egwu, ọ dịkwa egwu. Ndị be anyị jebenu na kọmentị chatị ba na onwe unu, nwetenu kwụgbakwụgba ebe ahụ,
gbuwebeli nna ibu na aka oyibo nsogbu n'ime ọkwa keke ya na akpọ ya messenger gbuwebeni and onye ọbụla dịkwa sure na onye ọ na-egbuweli ebu na-asụ Igbo ya dee Igbo ede kwuo ma voice ịdị sure na onye Igbo tupu igbuwebeli enye maka ụfọdụ ụmụ ike ọ bụrụ ndị osi imi abata fa mụtacha asụsụ anyị fa ebido sụchibe ebe niile fa ebido mee gịnị sụchibe ebe niile ya bụ ị ga-adị sure na onye ị na-egbuwele ọlụ na ịmali ya na ọ bụrụ na ịmali ya na ọ bụ onye Igbo o nwere ihe o ji ga-egosi na ọ bụ onye Igbo aida na o dere ede ma ọ na okwuru ekwu yes o dee anya obele ị na-edegodi oyibo idechela Igbo obele ọ bụrụ na ị mara ede Igbo idechela obele ikwuo obele voice wee na-confirm evidence na ịbụ onye Igbo so kịta igwu arago ndị nkata nke o nwere ndị bịakwutetie m na-asị m na fa chọkwara ihe nwa nke fa mara asụ si na ọma akpọ asụ mụnwa atụrụ ọsụọkwa na ọ bụ onye Igbo ihe mmemme bụ mgbachie nkịtị mee nye igno so ịbụrụ onye Igbo amara asụ Igbo ifuru na ọkwagokwego mụnwa amara ma ịbụ onye Igbo ma ịbụrụ onye Igbo o nwere ndị mfụ na inbox mana WhatsApp fa ekwere asụ Igbo fasị na Igbo ekwere fa ọsụsụ na nke na-akọ akụkọ na-agba ka iwu ihe mmegbu ngala ije m ama na-agakwa aga mme onye ahụ igno eziokwu ka m na-agwa unu ya bụ iche ibeta na WhatsApp anyị ma ọ bụ na-akwụzi m ebe ndị mmadụ si na-eweta WhatsApp anyị na-abịa iluo na WhatsApp oju iluo na maka ewepụgo m WhatsApp nọmba na peji anyị ewepụgo m ya ka m wee nwee ike zuo ike mana still na-afụkwa ndị mmadụ na WhatsApp fa bịa na-achatịkwa m mana m ebe fasi eweta dị nọmba maka ewepụgo m ya ka ewepụ m ya maka o nwere ana m enyezie ndị mmadụ ndị sọskraịbụ ụlọ anyị maọbụ onye kọrọ akụkọ dị mma nya akụkọ ya dịka ọkpụ ewu nweli enye n'ime messenger ya batazia n'ime WhatsApp maka WhatsApp ma shia ihe ọfụma WhatsApp na-ashia ihe ọfụma ọ ma forward ihe ọfụma than messenger so mwezieli enye onye ahụ batazi anyị kpabazi ụka ọfụma mana maazịkwa m ndị mmadụ bịazikwu na-abịakwa na-eme inbox na WhatsApp amana m ebe fasi eweta nọmba maka iwepụtego m na peji anyị maka ka anyị ya maka na meseji na-abịa front right ịmago front back right left center nya nchọ ka m concentrate ewepụtego m nọmba anyị ka m wee nwee ike ya ma still ndị mmadụ na-abịa na-eme m inbox and ana m asịkwa onye a subscribe rụla anyị weta evidence nya abịa na mana still ndị mmadụ na-abịakwa ma fa subscribe na fa na-abịa nnọọ amara m ma ọ na fa dị ege ntị ndị be anyị mma arapụ unu biko unu ga na-ege ntị ka ọlụ a dịla anyị izi chekwele noo